Yes, dear. Ọtọdụ nke hello yes dear lo ne ubele funu. Lenshi unwezo ko hadle zala akpọ gị igbe tie ma henu ne ob. Mama ogula akpọ. Mụla akpọ ndị ga-eshi mbịada bịa haide ada nọmba ma haide temengi pik akọlụ Jacob. Mama ọtọbụrụ nno. Lagos ogbe bụ ejeshi echefu nne. Mama nte chefukwa o. Ichefu m Jacob maka lụmụ mgboko na ị na-Lagos etokwe no. Marụla ọbụ a ga-erakwe fọtọ nta abịara nke m oshi frọtọ. Ọgụbedo abekano ngere ya nu 2 years and 6 months Jacob. Ibe eme ya ọdakụ jeta ya nụ. Ndị gị isi chefu m nta gị iru Lagos. Nte chefukwa o. Ọtọdụlite ichefudum nu. Ikwe m lefuru nta ya n'oble. Ọ bụrụ ala mbedu bụ na obe nwụrụ nu Jacob. Nlọrụ eke chalera. Otu mekwikwe imele Lagos n'obi ekwishi Jacob. Ikwe m lefu nta abụle nnọọ abalị saa. Ilata bịate aifu igwe ya nu Jacob. Mama ayakpale phone. Ọtọ kwikwe akpale phone. Ọtọ dikwa akpale phone. Ilata bịate aifu ya efulukwu. Maka le ege ịgbakọta ma zu chefuelo mbụ ne. Makwa lo ngrera nebela afụkụ ụgwọ ịrọ ọṅụ Jacob. Olokikwe m leme dị mfu odo nwebikwa. Ọmụrera nyatanu ni ọmụrera nde loju ụgbọ ye. Onye nyere ya kofu. Fine boy, ebe si no ni asiga to.